Putalina election.
okwu ndị okoro ka m na-achụ onwere ndị kwuru okwu onwere ndị dere akwụkwọ onwere ndị bụzila okwu ebula ozu nwa onye ọzọ n'isi ọ dịka efufu nkụ ma mgbe eji bụrụ nke gị dị n'olu ọbụzi mmadụ kedu ibe unu na-agwali omelanyi imelu odogwu omelanyi imelu dike omelanyi imelu odogwu abịa ejiri ọnụ eme kọkọkọkọ I love Babangida I like Babangida I love Babangida na-emele komọbụ soja Babangida keli ndị Igbo ịnọ Babangida keli ndị Igbo ịnọ nwanyị mele ọka hedịkwọta ya mele achala hedịkwọta ọdịnihu nne m ya mele asaba hedịkwọta ụmụnne m I love Babangida he like Babangida I love Babangida amị na-ekwuziri okwu si na nye egwu ọzọ odedulu ndị nkwude you can never finish a soldier irijonne marajonne irijonne marajonne irijonne marajonne irijon abịa edezulu mmadụ abụọghịkwa na Abacha maka gịnị na Abacha abịali ndozi Abacha abịali mmezi Abacha abịali ndozi Abacha abịali ndozi Abacha abịali mmekwe Abacha abịali ndozi kedu ka ọkụkụ si razi onye ebuli ya n'aka tupu ọ gali ite onu ụmụnne m Abacha abịali ndokwa Abacha abịali mmezi Abacha abịali ndozi obodo Chidi atọ eze n'ugbo Chidi atọ nwa eze n'ugbo atọ 1000 n'ugbo na-akasi iwe ọnụ ugbo niile ọ na-emebe ego na afọ ndụ ya na ochidi mmadụ ka obodo alụsị ndị aba gara niile ndị Zulu mana Chidi Emeka Udenza ọba ndị ọba niile ọba na-aba Bandezi Nigeria Limited Chidi Okechukwu injinia Okechukwu ọka bụ enyi Yeza Mbali n'Ogechi onye Igitedum ọmụ kwuli ya ọna Ibanwu ji wela insidenti wee kwuo Okechukwu ọ bụ na oji ọya wee bịa ha ga-ebuli ya jere obodo oyibo ọnwụ wezi ụwọlụ dezie wela insidenti bụ Okechukwu atọnweze n'ugbo onye karịsịrị ndị njikọ ọka niile Chidi mmadụ isi mmadụ ugwu uko n'ala ọga ndị zube Chidi bọ ya eseli ndị ego nwa abụọ ose n'ọdịsa ya eseli na-akpọ ka anyị nwere n'ime ọdịsa ka ngwuwe eseli ọdịcha eseli adaji eseli iyo aba Chidi Frank Obi ide akụlue ụlọ ndị agwụrụgba gburugburu Managing Director Frank Obi Nigeria Limited onye na-emebe White House otu ụdịrị nke anyị na-ahụ ịdakụlụ ụlọ ya Chidi abụọ n'ike Yeza pụta na n'ike Warajanna